ndị anyị na-anabata unu nke ọma taa site n'ebe niile ụwa gbara gburugburu na mgbasa ozi GCK ka anyị na-enwe kwa ụbọchị, dịka anyị na-ele anya taa n'ụzọ mgbapụ, nnapụta na nnwere onwe na ndụ azị nye ndị nọ na agbụ, ndị ekere agbụ n'ụlọ mkpọrọ nke ọchịchịrị, ndị nọ n'ọnwụ na-eche ha. Nke a bụ akụkọ nke anyị nwere taa. Nhịahụ, ntaramahụhụ na enweghị mmasị ịgbanwe na-eme ka mmadụ nọgide na mmehie. Enweghị mmasị ichegharị na-eme ka mmadụ nọgide na mmehie. Enweghị mmasị ịnọgide n'ọnwụ na-eme ka mmadụ ghara inwe ndụ. Ya mere, ṅaa ntị eziokwu ndị dị mkpa anyị na-ahụ banyere nnapụta, oge ya na ihe ọ na-emetụta, na Jizọs Kraịst onye nwe anyị bụ onye mgbapụta anyị bịara ka ọ zọpụta anyị na mmehie na n'ọnwụ. Ya mere, ṅaa ntị nke ọma dịka onye ozi Chineke Pastor W.F. Kumuyi na-emeghere anyị okwu Chineke, na-egosi anyị ụzọ ka esi agbapụ baa na ndụ ebighị ebi. Chineke na-agagharị site na otu nhazi ya si dị mgbe oge ruru nye Kraịst ịbịa. N'oge ahụ o mezuru ya n'akwụkwọ ndị Rom isi 5:6, ọ si otu a: na mgbe anyị nọ dịka ndị na-enweghị ike, n'oge ahụ, n'oge o kwesịrị Kraịst wee nwụọ n'ihi ndị na-amaghị Chineke. Ndị na-amaghị Chineke, ụwa niile jupụtara na mmehie, mmadụ niile mmehiewo, ha adịghị erukwa otuto Chineke. Anyị nọ dịka ndị mmehie n'oge kwesịrị n'oge Chineke họpụtara. N'oge ahụ Kraịst bịara nwụọ n'ihi ndị na-amaghị Chineke. Na amaokwu 8, n'ihi na Chineke na-eme ka ịhụnanya ya pụta ìhè nye anyị, ka ọ bụ dịka mgbe anyị ka bụ ndị mmehie, ọ maara na ọ dịghị ihe anyị pụrụ ime. Anyị apụghị ime onwe anyị ka anyị dị mma, ma ọ kegharịa onwe anyị, ma ọ wụgharịa onwe anyị, ma zọpụta onwe anyị. Anyị bụ ndị mmehie. Ọ n'oge ahụ mgbe anyị bụ ndị mmehie ka Kraịst nwụrụ n'ihi anyị. N'akwụkwọ ndị Rom isi 3:23, ọ sị na mmadụ niile emehiewo, ha adịghị erukwa otito Chineke. Na 24, ya sị na ebe a gụrụ anyị na ndị ezi omume, ọ dịghị ihe ọbụla o furu anyị. Ọ dịghị mgbe anyị bere anya mmiri, ma ọ site n'ọrụ anyị, ma ọ site n'ego anyị, ma ọ site n'ihe nweta anyị. Anyị akwụ ụgwọ maka nzọpụta a gụrụ anyị na ndị ezi omume, wee zọpụta anyị site na amara ya, site na mgbapụta nke dị n'ime Kraịst Jizọs. Amaokwu 25, onye Chineke zipụrụ ka ọ bụrụ ihe ijuru ya obi site n'okwukwe nke dị n'ọbara ya. O mewe ya. Naanị ihe anyị chọrọ maka nzọpụta o mezuwe ya, maka mgbaghara o mezuwe ya, maka nnwere onwe o mezuwe ya, nye gị ịga eluigwe o mezuwe ya. Ọ na-agwa anyị n'akwụkwọ Jọn nke mbụ isi 2 amaokwu nke mbụ. Akwụkwọ Jọn nke mbụ isi 2 amaokwu nke mbụ: ụmụntakịrị m, ihe ndị a ka m na-edegara unu, ka unu wee ghara imehie. Ọ dị ndị na-ahazi ndụ ha na-adabere n'ibi ndụ na mmehie, ndị chere na ha ghọtara amara ịdabere n'ibi ndụ na mmehie. Ha sị amara Chineke, amara bara ụba, amara dị ukwuu. Ma ha na-ekwu otu a, ma ha na-eche otu a, ha na-eche na mmehie ga-adịgide n'ebe ahụ, na amara abịa. Ma anyị na-eme mmehie dịka ha na-eme mmehie na-aga, amara Chineke na-apụta ìhè. Ka awụ ihe na-adịghị mma, ka awụ ịkọwa okwu Chineke n'ụzọ na-adịghị mma. Ị na-akọwa amara n'ụzọ na-abụghị. Ọ chọọ ka ị bie ndụ na mmehie. Ọsọ ụmụntakịrị m, ihe ndị a ka m na-edegara unu, ka unu ha were ime mmehie megide Chineke. Ị mara na ọ sị ka ị ghara ịsị mgbe o mere ka awụ ihe ị ga-eme. Ọ sị ka ọ ghara ime. Ọ bụrụ na o mee ya, eme na mberede. Ọ bụrụ na na-amaghị ama na o mere, n'ihi na ị dịghị eche nche n'ụzọ pụtara ihe. O kwesịghị ime
azọpụtara gị pụọ na mmehie, azọpụtara gị n'ime mmehie, azọpụtara gị pụọ na mmehie ka ị ha were ghara imehie megide Chineke. Mana ọ bụrụ na onye ọbụla emehie, anyị nwere onye na-ekwuchite ọnụ anyị n'ebe nna anyị nọ bụ Jizọs, onye ezi omume. Ọ bụ ihe anyị na-akpọ ụzọ nke pụtara ihe, ụzọ nke bịara na mberede. Ọ bụrụ na ihe eme ma isi n'ụzọ kwesịrị gị ịga, ihe dịra gị ugbu a ime bụ isi n'ụzọ nke mberede a gbapụ, ga-esi ebe ahụ pụọ. Anyị na-eji ụzọ a nke na-apụta na mberede mgbe niile, n'oge niile. Ya bụrụ na ọkụ na-agba, anyị esoro n'ụzọ a nke anyị na-anaghị esi, bụ ihe ndị mere gị n'ụzọ mberede ga-esite n'ụzọ a nke pụtara anyị na mberede. Ọ bụrụ na mmadụ emehie, anyị nwere onye na-ekwuchite ọnụ anyị, ya na nna anyị na ọ bụ Jizọs, onye ezi omume. Akwụkwọ Taịtọs isi 2 na amaokwu 14, onye nyere onwe ya n'ihi anyị ka o wee gbapụta anyị, ka wee ebumnuche ya. O nyere onwe ya, ọ nwụrụ n'obe Kalvarị, wee lie ya, ya wee bilie ka o wee gbapụta anyị, wee gbapụta anyị. Gịnị ka ọ pụtara? Ka o were zụta anyị, ka o wee were anyị pụọ n'ebe anyị nọ, wee banye n'ebe ọ nọ, ka o wee gbapụta anyị pụọ na ajọ omume niile. Ọ dị ndị na-aga ewedata ike Chineke ala n'ike nke ọbara Kraịst. Ha na-ele anya n'ike nke dị n'ọbara Kraịst, na o nwere ike ịzọpụta ha, gbapụta ha. Dịka anyị na-ahụ ozi mgbapụta, dịka anyị na-anụ, enwere okwu ole na ole kpọrọ ọkpụrụkpụ nọ n'ime ya. Nke mbụ, Kraịst bịara n'ime ụwa ka e wee napụta anyị. Ọ ga-ewe mkpebi zuru oke mmadụ ịbụ onye a napụtara pụọ n'ihe ihere. Ọtụtụ n'ime anyị maara nke ọma na mmehie na-eduba n'ọchịchịrị. Ọchịchịrị na-ewetara mmadụ isi. Anyị na-ahụ na ihe nke Kraịst wetara anyị ka anyị maara napụtara mmadụ na ọchịchịrị, ma mee ka o nwere onwe ya, mee ka ihe nke Chineke nwụrụ anyị n'ebe niile. Otu anyị si ṅaa ntị n'okwu nnapụta ga-akọwa ihe anyị ga-abụ. Kraịst bịara nke abụọ ịzọpụta anyị na mmehie na ọnwụ. Mgbe ndị mmadụ bịara bata na amara Chineke, nabata ya, ọ na-atọ ụtọ nke ukwuu. Detu ire hụ na ọ dị mma. Ọ dị oke ezi mma ịnọgide n'ime eziokwu. Mmehie na-eweta ọnwụ, ma ịnara mgbaghara na-eme ka anyị pụọ n'ọnwụ. Ọ na-adịrị anyị mfe ịnọgide na mmehie mgbe ụfọdụ, ma ọ na-abụ nsogbu ma mmadụ isiri ilu ụlọ wụpụ. Ọ na-agbaji ụkwụ ya gawa ụlọ ọgwụ chọwa otu esi agwọ ọgwụgwọ, ma agwọ ya o kwesịghị laghachi n'ụlọ elu ahụ, ịchọkwa isi n'ebe ahụ wụdata ọzọ, n'ihi ọ ga-aba na nsogbu. Na nke atọ, anyị na-ahụ na Jizọs n'onwe ya rọpụtara anyị ụzọ mgbapụ pụọ na mmehie nke dị oke mkpa, na ndụ ọjọọ niile ọbụla kwesịrị ka azọpụta mmadụ n'ime ya ka ọ pụọ, nwee agụụ na ọchịchọ inwe nnapụta, ka ndụ ya bụrụ ihe bara uru na nke gbara ọkpụrụkpụ. Chineke rọpụtara anyị ụzọ mgbapụ ka ọ ga-abụ na onye dara na mmehie n'ụzọ ọbụla. Na nke mbụ, Jọn nke 2 na-eme ka anyị mara nke ọma na ya edegara anyị akwụkwọ ka anyị ghara na imehie. Ọ sị ka anyị ghara ịnọgide na mmehie. Onye ike mmehie na-agwụbeghị ga-anọgide na ndụ nke mmehie. Ma ọ bụrụ na ị dị na njikere isi na mmehie pụta, ị ga-achọ ụzọ mgbapụ ahụ. Ihe dị mkpa ka anyị mee ebe ịbịakwute Jizọs dịka ọ bịara. Ọ na-erute anyị, na-esetere anyị aka ịdọpụta anyị n'olugulu. Mgbe a zọpụtara gị na mmehie, a na-azọpụta gị n'ahụhụ na ọchịchịrị. Ị ga-enwere onwe gị pụọ n'uru n'ezie n'izu oke, dịka onye nke Chineke na-eduba anyị n'ekpere inwe nzọpụta na ọgwụgwọ. Kere ka anyị na-anabata onye nwe anyị na ihe ọ na-enye anyị nke taa, inye ka anyị nwere onwe anyị. Onye nwe anyị, ekwenyere m ka okwukwe nke otu onye gwa onye nwe anyị n'ebe ahụ ị nọ na Jizọs nwụrụ n'ihi gị, na ọ na-aga ịkagbu amamikpe niile, ntaramahụhụ niile nke mmehie. Ị na-ekwenyere na Kraịst, na ọ na-aga iwebata gị n'alaeze ugbu a. So onye nwe anyị, ekwere m okwukwe nke otu onye. So onye nwe anyị, ekwere m gwa onye nwe anyị ghọta nke a, na ka wee eziokwu pụtara ihe, eziokwu nke ihe nchepụta nke onwe gị na-apụghị inyere gị aka,
na onye ọla ga-akpọku aha nke onye nwe anyị a ga-azọpụta ya. Nzọpụta bịawo. Gwa onye nwe anyị ebe ahụ ị nọ, cheta na onye ọbụla ebe ọbụla, cheta na ihe ọbụla, nzọpụta adịghị nso. Mepee ọnụ gị gwa onye nwe anyị, so onye nwe anyị, ana m esi na mmehie m apụta, ana m echegharị pụọ na mmehie m. Ọ na-ewute m banyere ihe ọjọọ niile nke m mewuru. Ọ bụrụ na m agbalịa ka m wee gbanwee onwe m, apụghị m ịzọpụta onwe m. Ana m ekwenyere gị onye nwaanyị, ana m ekwenyere gị dịka ị na-ekwenyere eziokwu nke nzọpụta gị a ga-eme ka o guzosi ike dịka ị na-eguzo ọtọ ugbu a. Nna anyị, n'aha Jizọs, ana m ekpere ndị a niile, ekpere ndị okorobịa, ndị mere agadi, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, ndị na-ewere ndụ ha enyefe n'aka onye nwe anyị Jizọs ugbu a, dịka okwukwe ha dị dịka otu onye, ka ọ bụ ihe ọwụla, ndị onye ọwụla ga-akpọku aha onye nwe anyị a ga-azọpụta ya. Ka nzọpụta gị bụrụ nke ha ugbu a n'aha Jizọs. Ka mgbaghara mmehie bịakwasị ha ugbu a n'aha Jizọs. Ka mmụọ gị gbaa ama n'ime ha, n'ime obi ha, na-azọpụtawo ha n'aha Jizọs. Onye nwe anyị, anyị na-ekele gị n'ihi na imewe ka o guzosi ike na okwukwe nke otu onye, na eziokwu nke pụtara ihe n'oge a ga-ewere ọnọdụ na ndụ ha, mee nzọpụta nye mmadụ niile ndị a kpọrọ, ndị kwenyere ugbu a n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi na anyị ma na-emezuwe ya. N'aha Jizọs Kraịst ka anyị kpere. Welie otu aka elu, were otu aka tụkwasị n'onwe gị. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị maka obi ebere gị na-apụghị ịda, ịhụnanya gị na-apụghị ịda, ike gị nke na-apụghị ịda, obi ebere gị nke na-apụghị ịda, ọgwụgwọ nsọ nke na-asọpụta. Ana m akpọta mmadụ niile ndị ahụ na-adịghị, ndị nwere ọrịa, ndị nwere ihe otiti, ndị nwere ihe mgbu, onye ọbụla ka e nwere ọrịa nke a na-apụghị ịgwọ agwọ n'ebe a na n'ebe nke ọzọ, ebe niile ha nọ ugbu a. Ana m ekpe onye nwaanyị na aka gị dị ukwuu, mmetụ aka nke ọgwụgwọ bịakwasị gị n'aha Jizọs. Mmetụ aka nke eluigwe, mmetụ aka nke Chineke, ọgwụgwọ nsọ nke Chineke. Ana m ekpe Chineke anyị site n'isi ha ruo n'ụkwụ ha, ka ọgwụgwọ nsọ a bịakwasị ha ugbu a, na gwọọ ha ugbu a n'aha Jizọs. Ekpenta niile gbafuo, ọrịa anụ arụ niile gbafuo, ihe ọzịza n'olu gbafuo, ịkpụ isi gbafuo, ọrịa kansa gbafuo, ọrịa kansa gbafuo, ihe ọzịza n'ụkwụ gbafuo, ọrịa ọla, isi mgbaka, arụ ọwụwe, ana m enye gị iwu, gbafuo ugbu a n'aha Jizọs. Onye nwe anyị, ebe ọbụla, ebe niile, gosipụta ike gị, nye onye ọbụla akụkọ otito ka ọgwụgwọ nsọ gị, aka otito nke nnapụta, ogbugbo nye nsogbu ha niile n'aha Jizọs. Anyị na-ekele gị onye nwe anyị, na-ekele gị onye nwe anyị, anyị na-ekele gị onye nwe anyị. Emezuwe ya. Anyị kpere n'aha Jizọs. Emezuwe ebe ahụ ugbu a, nwapụta ya n'ime onwe gị. Ihe ịrịba ama nọ n'ebe ahụ ugbu a. Ihe ịrịba ama ewerewo ọnọdụ na ndụ gị. Ọ bụ ihe oke ọṅụ ịhụ na ịnwetawo nnapụta na mgbaghara na nzọpụta, ịma na ị nwere ndụ nke Jizọs na-enye. Ya mere enyi m, ana m agwa gị na ọ bụ ọṅụ dị ukwuu na ịbatawo n'ala eze Chineke. N'ezie, site na mkpebi a
ịbụ onye a na-anabata. Ọ dị mkpa ka ịchọta nzukọ na-ekwusa okwu Chineke, na-akụzi okwu Chineke, soro ha na-enwe nwekọ. Ịkpọku anyị site n'igwe ndị anyị gosiri dclm.org akara uhie nke Connect. Anyị ga-aza gị okwu, anyị ga-enyere gị aka inyere gị aka ịga njem n'ụzọ eluigwe a ka ị bụrụ onye ga-agba ọsọ gị nke ọma. Ọ dị n'ụzọ ọbụla anyị ga-enyere gị aka n'ekpere dịka anyị na-akpọkukwa onye nke Chineke, ọ ga-anụ gị. Ya mere ọ dị mkpa na ị ga-esonyere ihe ndị a niile dịka anyị na-enye gị aka, ka anyị chọrọ ka anyị n'ọgbụgba ama ihe ọma Chineke meworo na ndụ gị. Anyị na-ekele unu niile ndị enyi anyị niile n'isoro anyị na ememe nke ụbọchị taa, nke bụ usoro nke GCK kwa ụbọchị niile. Nyazie ntị, ọ bụrụ na ị ga-eto eto n'ime okwu Chineke ma bụrụ onye ga-erite uru karịa, biko soro akara nzirịta ozi a ndị nke e nyere gị n'igwe ndị na-enye ozi, igwe okwu, igwe ndị a. Ṅaa ya ntị mgbe niile. Ọ bụghị naanị nke a, si n'ime ọnọdụ dị otu a lee ndị enyi gị, ikwu na ibe, ọha na eze ndị gbara gburugburu, wee zigara ha ozi a n'otu aka ha. Ime nke a, isoro na ndị na-agbasara ụwa niile ozi ọma. Ka Chineke gọzie unu dịka unu na-eme ka n'aha Jizọs. Amen.